Ndewo na ndị nke m, kedu ka unu mere? Anyị abịakwala n'ọzọ onye nke gị na-adịrọ bụ your wellness and beauty coach with Oriflame Mmesa V. N'ụbọchị nke taata onwe ihe si nnọọ ka nkọwakwara anyị ncha maka na ọtụtụ ndị mgbe ọbụla anyị na-anụ skin type kedu ihe bụ dị skin type a ka ị ka m ga-esi mara my skin type? Ọtụtụ ndị ajụgo ya bụ ajụjụ mgbe ọtụtụ oge. Ngwa gee ntị n'ụbọchị nke taata, ihe onyonyo nke taata bụ ịkọwapụtara gị skin type na ihe ọ bụ ka ị nwee ike ịmara ụdị nke ị nwere. A sị na nwere dry skin type, normal skin type, combination skin type, and oily skin type. Yes, ndị nke a bụ ụdị ndị kachasịnụ. Now, kedu ka ị ga-esi mara nke bụ your own skin type? Ihe izi ị ga-eme bụ iweta your face wash or your face cleanser. I were ya sachaa nnọọ iru gị. Ịsasịa ya nnọọ, i chere ihe dịka gịnị 30 minutes. Now, after this 30 minutes, imezi observe kedu ihe na-emezi n'iru ma. Ọ bụrụ na iru gị after that 30 minutes na ọ kpọsịrị nnọọ nkụ ebe niile kpọkọsị ya nnọọ nkụ, ịma na ihe nwe bụ dry skin type. Ọ bụkwa na ike imechere nke anụnwa, ọ bụrụ na ihu gị bịa mmanụ karịrị ya nnọọ, ihe ị nwere bụrụ gịnị? Oily skin type. Ọ bụzikwanụ na imechere ya abịa na iru gị, ọ bụrụ na enwere ebe ndị kpọrọ nkụ na ebe ndị dị mmanụ dịgasị dịka n'iru egedege iru gị ebe a n'imi gị maọbụkwazi na mgbada ebe a, ịma na ihe nwere bụ gịnị? Combination skin type. Ọ bụzikwa na ka ị mechere ihe ndị a niile iru gị nnọọ wee dị nnọọ mma, ọ dịrọ mmanụ adịrọ ya nke ukwuu nke o jikọ na-akpọ nkụ nke ukwuu, ọ just nnọọ dị nnọọ balanced, ihe ị nwere bụ normal skin type. O ji iji m aka na ịghọtara ihe a nkụziri n'ụbọchị nke taata. Ya na ọ bụ na mmadụ jụọ gị kedu ihe bụ skin type gị, eme gịnị obi amapụ na gị akọwagoro gị akịta. Ụbọchị ọzọ anyị ga-akọwa ka ị nwee ike ịmata uru ọ bara na igotere product skincare product ma gịnị nke ga-anabata your skin type. Anyị ga-akwụsị n'ebe a. Aka m bụkwa onye nke gị na-adịrị abụọ, your wellness and beauty coach with Oriflame Mmesa V aka Mama Nwa na-adịrị abụọ. Ngwa ka emesịa.